This is Zion residential site. If you go here, the first one will commercial. The first one will commercial. This is residential. So, before you insult Evangelist Ebuka Obi to show him a This is Zion residential site. Foundational joke can remember. This is Zion residential site. My foundational joke can remember. Follow. When got to call Okoselin and a programmer. One dollar, you see you get. Here. If you live here, this is residential site. It is not a joke. Here. So Matthias said, why can't you swallow your pride? What at Ngor Okpala phase 4 or phase 5. In fact, in Ngor Okpala supposedly work phase 1. Because na site you need to develop it to ever say develop. If you live in a this is when we matter one mama. Swallow your pride to come here. If you live in here, swallow your pride and come here. The fastest developing site in a southeast. And I want your hot joke, hot shy spray. Hot shy spray. Yeah? Hot shy spray. Oh, the kind of development in a member. The kind of development in a member. You have never seen it in the entire southeast. You have never seen it in the entire southeast. Brother, this nigga, if I go, I can't about up. If we be so tell me, what is difference with what you are seeing here and what you are seeing in Victory Estate, Uzana Estate? Evangelist Ebuka Obi don't watch the entire Peace Estate and do it well and Ngor Okpala in Imo State. So all ni wonye so nande na akoshe Evangelist Ebuka Obi. You should have everything. This is development. This is a city. I say now Maka ministry. What do you mean by Maka ministry? So all these people who never boss here, they can't come to their house when they are living in community. What are you telling me? So in where this kind of house in a well protected estate, mbata ishalo eba secure shafins here. Esim n'isi obodo iwo bata. Ma wisi Lagos bata east. Ne ka eje na na Lagos ebe na ekwo kama ya bia no eba. Ebe ma shakwa na enwelu plan ma afia, ma shopping mall, o nwere ebe shopping mall do, free station ado. And before you know it many. Oge mbalo n'ime Ngor Okpala no. Ka ngo sego the advert nya ka ifo advantage of if I na-eme eba. Obodo emepewe na Oshoshi budatalo the development. Mana not to go. The other go. The young way people see people and they every follow they go the kind of posh houses are now here. Yeah, street light I can near gate. Okay, continue go now badao. Yeah. You follow. Dalon one number. You follow. You see what is happening here? You see what is happening here? This is Ngor Okpala life. So if you don't have any reason to love Evangelist Ebuka Obi, well, because of Nka, Matthias, swallow your pride. Swallow your pride. Akubweze phase 3 or phase 4, loading. Swallow your pride. One na, madu nguduna.
in a protected estate like this, Ngor Okpala. You don't even need to be a member of Zion Ministry for you to have a property. You see, when you catch bricks, okay. One day, you see, you see what is happening here. There, work continues now. You gotta go. So let us go to that other side. Enough. Another go no. Another Europe. Oh, you can say here is another Europe, outside country. You see? Ne? Can I go the other side now? All kanko. So I'm go kwasi agbago. Ka ijekwa sikwa na the other side. We gbadawakwa. Nya ka igbadawa side die niggas. Careful. Matthias, swallow your pride. Matawa mama, swallow your pride. Swallow your pride. Akubeze phase 4, phase 5 loading. The most selling fast. Side there, kita happen maka ebeni na hineje agwande mother. They took on next 10 years. Oh, if I am na onwebe wo. I am onwebe wo naruni what I go. Kagari uko na nne mebiri mmadu business. How we even kula na one ebo so yanyado. But I'm telling you that nenwelu owo development na aga. Onwele ebe na aka do faster in developing, and only somebody not into real estate business. Yeah, man. Ngor Okpala we need for that development now, and the people are building. People have started developing. You see, for ya, I shall me by side there, maka also. I'm by Taisha Zeluzo. I bet na ụfọdụ ụdụkọ na property ha ka ha kwụsịrị sef na program a na-eme. Neye ka ị baa na another side. Nke a wee ebe anyị gbadara ka anyị na-agbagota. Ike ịkpagharị ebe a adụ himself, mana I will try as much as possible. I will try as much as possible. For example, ị na-anya na mgbada ebe niile. Feni na building, but I'm ebe mma gbadarusi. But let me try another location. Ị na-anya ebe niile. Ị na-anya na ebe a niile. Efuru Feni na construction mana. O nwere ike mama gbadatazi na side ahụ. Because ike adọghọzi efuru ya. Ị na-anya ebe niile kịta. Feni na building. Efuru ya. Feni na ahụ na afụ building ndị mmadụ. Building juru ife ahụ na afụ gas. Efuru ya mana ha nche ka mma gbadawazi. Mana mma try gaa na the first front. Ka m gaa na front side eni. Ma gbadawazi side ya biko ma ada. Efuru ebe a gas. Ma gbadawazi side ya ka ije side eni. Yotago. Neye. So, ka I buy side here na side any mbadal. Ma basha na street ye niile. But I can ka I buy na nka. Ka I buy na street nka. For here. If I want another street. Odogu. This is the if I want another street. If here. This is another street. Kambara if I yeah ma bana hanchari but I will try. Hey mba first in history, record breaker. Evangelist Ebuka Obi the record breaker. So Bami ife jizi unu. No. Chineke. Hi.
onye soro kere ife Chineke anyị na-eme Chineke na-awụ anya ọwara ụzọ n'ịkpa nke ahụ dị pure na nke ahụ the typical example of ọwara ụzọ n'ịkpa Igbo Ebuka Obi anya aka ga-agbajie ịgba ya anya aka ga-agbajie. What else does it take to build a city? What else does it take to build a city? What else does it take to build a city? Enwere shopping mall, enwere free station, enwere ife niile inidiri, enwere hospital, enwere hotels, enwere residential areas. What does it take to build a city? Tell me. If I want also a hot street here niile, but achọrọ m ịgagharị na this street na-eye ataịchaghị ile ebe a kịta obie okwu ebie ịnwe anwa akpa a n'aka ebe a ọrụ ya na-eye ọlụ na-aga n'ihu ebe niile họtọkọ ọlụ na-aga n'ihu n'Ogoja look at ese m na chọọchị iwu ahụ n'iyawo you can even own a property in Ngor Okpala without you can own a property in Ngor Okpala without being a Zion member. Why there? Brother. Sorry. I'm gonna have visit you. Okay. Mba onye kwu n'ụnụ ego ọrụ ka ị na-arụ arụ enye gị ego na-egodo eyi mba ma agbadanwuzi ebe niile mba ma agbadanwazi donu mba ma agbadawazi ike agwụgo m biko na onye lụrụ 2-story building na-ada ebe ahụ onye lụrụ 2-story building na-ada ebe a negodu. So tell me na inwe property ebe a ị na-asị Zion njikwa sị Zion njigara esi this is another city na-eye oke n'ọrụ side akịta awụ 2-story building 3-story building 2-story building all the well planned o enwe side unana ịghọtago side ya niile ma ebe mgbagoburu mbụ duplex afụkwọta side unana ịghọtago side ya niile ewu nya 2-story building maybe more like apartment na ndị otu ịghọtago flat ịghọtago dụkasị side ya nya webe side ya na amụhụ onye rụrụ na ndị mmadụ na-alụkwa ife ifuru ya. So now this is Ezugo amaozi m ife tigo ọkpọsa aka ịghọtara ịma na ụfọdụ n'ime ụlọ aghọtahụ ife a na-eme n'Imo State ya ụfọdụ asị na ọchọọchị gaa obie na ọchọọchị gaa obie onye gwara esiti adugo ịghọtago esiti adugo ọnọdụ ka ịnọkọta bupụ oke ego ka ihe ebupụ na oke TB Joshua nya developere ịkọtụ ị na-achọ ịgba m na Synagogue Church of All Nations pụọ na ịkọtụ taa o mechie onye emechi at ndị be anyị neediri a city like people nwere ndị fedo ka ndị Abia State na ndị nọ na around ebe Anambra na ndị otu Port Harcourt Airport dị nso ebe a Imo State Airport dị nso ebe a na-achọ elu nke Abia State Airport ịdala onwe gị na-akpụtere onwe gị na be gị ebe a si ebe a na-ejeru na your village ịghọtago so onye nwe unu akịta onye nwe unu akịta for instance ọ bụrụ ọchọ osi village ebịa nọ ilu onwe ya ebe ọ nọ ojerukwa village ọ na obi hụ Nigeria ọ na obi Lagos ndị mmadụ eche na ọ nakwana ụlọ katakwa osikwa ebe a jekwa biri onwe ya ebe a na-alụcha ụzọ ebe a nọ ire onwe ọchọ ịpụ ọchọkwa osi airport na wala onwe ịghọtago akụ Zion itume ịghọtago akụ Zion idume ndị polisi niile anyị na-enye zoro bitasị ya n'ụzọ mgbe anyị na-abịa anyị asị ọgụnụ ịghọtago so ife ahụ ka ọwụ so na this is so efuge ife ekwuru ka a na-eme so this is Zion City Ngor Okpala ịchọzikwa na ọ na-afere ya ọnụ the other city na mma akpagharịzi ebe niile do mana mara amalụ na all in all na over
500 building ebe both completed and still under construction. Ineneche ego niile a na-eri ebe na-asị go and create employment. Imahozikwo egosizi ego ndị a na-alụ outside this city, because now many people go gasịrị and I'm outside this city na-alụ nke ha development. Even kere ife o take government iji wee bịa lụwa ilo, kere ife o take government ibulu kịta ofu university ma ọ bụrụ ofu institute ma ọ bụrụ ofu government ife abudata na Ngor Okpala or ebe people nọ ka development na-aga. So kịta Ngor Okpala e position ugo government amalugo na ife ọ na ha budata na Ngor Okpala not accessible. Una enwelo ụfọdụ n'ime ụnụ na-criticize ife a na-eme nwelo sense, na enwelo sense maka ọnụ nwere sense ihe emechi ọnụ. Go. So a lot of people are built to go their homes here. If you are a real estate developer, you should Matthias, you somebody saying into real estate. If you a grandfather, the father that fathered your father in that field, come here, instead of you to be learning from the best. You think no money in with capacity. Yes, see the Meru development together. And you still think Evangelist Ebuka Obi an ordinary human being like you. Nah, yes, darling. So wherever Abiana Ingwe people believe in us okoroga eji aka eji oba. Abiana that real estate business in eme. Nyanwa abagona a city, develop a city. You can't all na eme ifa. Should learn from the best. So I will be signing out. You ought to go. Ka nje site inspection ka iwe shigata na program. Go. All want to esi eri ege back esi eri na many sites. For example, I nwekwa site nke many people. Me go see a lot of ife people na alogasi eba. Ka iwe mara na oho obere ife. Go. Ka iwe mara na oho obere ife. Ai no onye apikolo nke yo onye apikpocha na nke onye asef to ka no ilo onwe na nke o man to na masura. Maka onwere mo che cotton. Onye atoko no ilo onwe na nke. So if yeah, mgbe arụchazie ruo me state gate me ife niile ruo me yilo ebe niile asala ọkụ. This is Ezugo. Billions of naira going down in Ngor Okpala. Billions of naira going down in Ngor Okpala. This is Ezugo. More another level of employment is shock create. They play egosigo nke ife niile ma market me ebe niile obodo asarugo ọkụ. Obodo asarugo ọkụ. This is Ezugo. Ngwano signing out.